ime tụkwara m ụdị egwere m wee ehi o kwezighị mmete denụ m anya ọta ka agụ mmanwụ denụ m anya mmanwụ na-atị na anụ ụwa niile kwe ya kwuhu n'ihu mmanwụ na-ejebe ndị nze na ọzọ mmanwụ na-ejebe ndị gburu isi mmanwụ na-ahụ ebe oje nebata kụla eju ebe niile mmanwụ ndị igwe na-awụ anọ ka abụọ kirikiri ụfọdụ a na-agba ka emetụrụ ya aka ụfọdụ a na-eje ka ebichara ya aka ụfọdụ na-egbudu ya anya n'ọgbọ ụfọdụ datakwu ego ewere tụọ mmanwụ denụ m anya odegwu ọkụ na-enye igwe ịma agbarụ na be hụ ụbọchị nja bịa na be hụ gị chọọ mgbe ibere m o ji ahụ nsi bebe mbibe ebe ndị isi ebebe mgbabata njekwuo oke arụsị na-emerụ m ibe na-eke njekwuo aka arụsị na-emerụ m ibe n'ọya njekwuo oke arụsị na-emerụ m ibe abịa na nọ n'ụbọchị na-akpa akụcha arụhụ bụ ọgwọ kpere hụ ekpere egbecha arụhụ ekpere ekpere nwaanyị jiri ọgwọba n'aka orute ha aka nye ka ọ na-ahụ mbebe akwa nụ n'ọgbọ na-egudona m anya ụnụ ụwọdị na-eje ofesi na be anyị kere eme nnata mkpọ ndị niile nọ n'ofesi na be anyị onye jebe ofesi wee mee bizinesi okwe ihe ya ka ndị ọtaka agụ onye jebe na-eke ya oji eje anana ya ka ndị ọtaka agụ ndị na-awa eje ya ọ na-afụ mbịa taa ọ na-abakwa ọzọ echi akpọ ndị ọtaka agụ odebe igwe onwe ya ịmarụkwa ime ahụ ị ga-atụba ọtaka agụ ibe ya ahụ n'anya ịmarụ mgbe ị ga-agbakọ ọgbọ bụ ọgọ karị ya n'anya maka a na-akpọ ndị na-adị na-abịasị ise akwụkwọ ana ụtaka agụ na-agwa ọnya n'ihe ndị isi anya n'ihe ụtaka agụ na-agwa ọnya n'ihe ndị isi anya n'ihe o jechaa ihe jechaa bata n'ọgbọ ọkụbụkwa ọgwụgwọ ndị isi anya gbugwa yanụ na ọtaka agụ anya onwere iwe onwe ya mmanwụ agbata oyi na-ehi ụlọ eziokwu ibe ahụ ndị ọgaranya na-eme m nke merutebe ya n'aka maka ibe aba na-eme were rute n'aka amụsibere nwa anwụ ike abịa na be hụ iwere ego gbara bụ tụba n'ime anwụ anwụ ọkụ na-enye ife mgbe agbata dị ebelebe gburugburu otugota ego nnefu anya na ụlọ ọgbọ kwụla buju ebe niile otugota m ego mkpọ ya ọkụ na-enye ife ya na ebe anya onye nụọ nwaanyị na-abụ kwa abalị ọkpọrọ owu were ahụ obi eji adị nwunye nwa ọkpụ ọkpọrọ owu ke were ahụ echi ọkpọrọ ọzọ na kwuwe mkpọ ọgwa ya ọkụ na-enye ife ọza mụsị ya na-ekwe anya ọ na-ebute anya n'ọgwọ o ji aka m n'aka ekpe kpaa na aka nri aka m ga-agba aka ekpe maka aka ịdị gbarụ m n'ọgwọ gbarụ nwunye di m o ji abụ ngọcha n'ọgwọ ọgwọ m gara agazie na-ene anya ọkụ na-enye ife ogbu ebe igwe ụmụ onwe ya idugudo m ego na aka kwere hụ emebara m anyị tụtụrụ dọla tupu mma ma hụrụkwa kwọ 20,000 nke ịkpa n'aka ahụ mmanwụ ụnụ abụnana onye mere ibe dị mma na ọgba akụcharụ m ibe dị mma biko situweru na ihe odegwu ụnụ abụnana ọnọdụ adị ike mma ịgbazi nsị na ọba ebe na mmanwụ chere ibe ga-emebe ajụwa na ha ajụrụ sikwa ndị ụnụ nwaanyị na-edobere m ụtụtụ esi ekpere ikpe ime emụha ahụ ikwu ha okwu n'ọgbọ onwe onwe ya emekwacha ọtaka agụ mmadụ ihe iji enye ọtaka agụ sọ mụ n'aka igwe onwe onwe ya agbata oyi na-ehi ụlọ atakata abụọ atụ ọbịa na ewu agba akpụbata ebelebe ebue ọkụ na-enye ibe ọkụ na-enye ibe ọkụ na-enye ibe mba na-abara agụ na azụ ka na-abara agụ mba ọkụ na-enye ibe atakata abụọ abụja idobere na odegwu n'ọgbọ n'elu ọnọdụ dike mma idozie elu n'ike sepụtara ya ndị ọcha ọnọdụ adị ike mma ịma na ọkụ daa ibido dịka ọzọ na-aṅụ maka na onye dị ahụ ike igwe onwe ya ọgbọ ya n'aka o ji agarịrị na mma igwe onwe ya gwọ na-agwọ nyidohụ na ọgbọ edekụkwa ọnwa ibe ọma gaghị n'ihu igwe onwe ya ọgbọ na-agwọ nyidohụ ijebere oke arụsị were ibe arụsị na-enyefe obodo oyibo iru oke ụta afrịka echebe ree n'anya ọ naghị ibe niile na-eme ọdịnala na-akpata ego ọ naghị ibe niile jere obodo na-ege kpata ego ọ naghị ibe niile ji ejikwa arụsị mekọọ ya ọ gaghị ekpere ụfọdụ ibikwacha arụsị na ọgbọ ọgbọ ya abịa igwe ụmụ onwe ya nduzi n'agha ajụjụ akpata oyi n'ihu ree n'anya ọkwa ịmara arụsị ga-iji ego oyibo ọkwa ịmara arụsị ga-iji eriri awọ ọkwa ịmara arụsị ka ọ na-wetata ụtụtụ awatụrụ ụbọchị godo ọgbọ ndị isi aka ji ọgwọ godo ọgbọ ndị isi aka ji ọgwọ siba na-ekwe anya ụtụtụ ọma ibe ọma gba anyị ihu abalị ọma anyị rahụ ya keke ibe ọma gba anyị ihu tụọrụ na odegwu ogbueji eziokwu
ịnwa iwe a na-ewe na ọ bụ ya ọzọ ogbuebi iwe ma ezena maka odegwu na-agba ofe ngwụ merụọ nkwa n'isi mana gị nwarụkwọ na o nwere ibe a ndị ahụ nwetahụ n'aka ndị isi amụrụ ebe agbata oyi na-ehi ụdụ ude ahụ na-ede na mba niile agbata oyi na-ehi ụdụ ude ahụ na-ede n'ụwa niile agbaala m bata na be hụ si mbecha akwa na ụlọ ebeteghị ibe